Ụmụnne m, enwe nnọọ ihe mmadụ na-aga ahụfọ mgbe iche na ịnụcha na ihe niile ị ga-ama na nga ịmadebere ka ị ga-akọwatanwu. Lewedenụ nwa agbọghọbịa na ugboene, aga m agwa unu onye ọwụ. E nwere news pụtara late last month, ya trend ya onye ọbụla na-eti a na-agba n'aka. Nwa okorobịa nta na ọnụ Hụngangala, ọ dị ụnụ ka ọ dị afọ ole, werere fon ya kpọwa nwa agbọghọbịa a nurse si ya bịa biko na mmanya eji ha ahụ, bịa tritiere ya mmanya. Ya na nwa nwaanyị nọọsụ akpa, ha ekwuo discuss ya enye ya adreesị ebe ọ ga-abịa itriti mmanya. Ọ ya ka o tritiri, ọ bịawara ebe e nyere ya adreesị, rute ebe ahụ, nwata nwa okorobịa na-eburu nwa agbọghọbịa nọtara wụ nọọsụ ga-egbuo, gbujaa ya, were parts ya gere. Etunyere nwaanyị nurse oloruta, tụọ ya olohu tụọ olohu, information agawa, investigation ebido, eme ka wee entry, achọwa ya, trackwa calls ya na otu o siri gaa, na onye kpọrọ ya na otu esiri kpọọ ya. Ụmụnne m, link ya to this young man, abịa mechaa pịrị ya. Mgbe e mere ya arrest, aghọta that na o gburu ya wụ nwa nwaanyị nọọsụ gere parts ya. Ụfọdụ sọ gbara ọsọ na-egidebe ya, mana the truth of the matter wụ, mgbe a chọrọ ya ahụ ya, chọọ ya ahụ ya, ga-egide enyi ya nwaanyị. Ya wụ this lady ụnụ Hụngangala ugboene wụ enyi ya nwaanyị. Abịa jụwa ya sị, ọ gịnị ka ọ maara gbasara ije nọọsụ a na enyi ya nwoke? Ọ gịnị ka ọ ga-akọwatanwu na ihe enyi ya nwoke mee ogbugbu egburu this young lady, a nurse? Ihe catchịrị my attention wee wụrụ that na this lady sị na ya dị aware na ọwụ ihe this young man na-eme nwa enyi ya nwoke, na ọ na-alịọ people gbuo ha, were juo parts ebe ọ chọrọ gere, na ọwụ ihe ọ na-eme, na ọ ihe ọ nọ into. Mana for this particular nurse, ya dịghị aware of onye nke a, mana ya maara na ọwụ ọrụ ya, na ihe ọ na-eme. Ya kpọọ people one way or the other, ya rute ha somewhere, gbuo ha, were the parts, were ebe ọ chọrọ iwere gere. Ụmụnne m, ike agwụ m. Lewedere na nwa agbọghọbịa na ugbu a na biko nụ, megodi imagine, ama m na aghọtakwara ihe m na-akọ. Ihe m na-ekwu ebe a, sị m na the young man wụ onye oshi na-ebu egbe aga. Onye oshi nwere ike buo egbe, were egbe na-arụ ọgụ for some time, mana enwebụ onye ọ gbagburu. Ịhụ ha ala egbe gị nye ya ihe ọ na-agaṅụ, ya alawa. Onye oshi dị iche na ihe a na-ekwu na this boy na-arụ. Ọrụ this boy ya egide mmadụ na net ya, ya egbuo the person, gbuo ya, were mma obejiri were gbuge ma ọkpụkpụ ma na ebe ọ chọrọ igbu kapụta, ya egbuo ma isi ebe ọ chọrọ igbu, ya na-egbu ọbara na-awụ, ya na-egbu tomtom, rụ ka ebe a na-egbu nnama, ya na-egbu tomtom, gbasha dị mkpa n'elu tebụl, gbasha adult mmadụ nke Chineke kere, gbasa ya n'elu tebụl, ya mma ka ya mgbe obejiri gị na-egbu mgbu, a na-egbu ọbara na-agba tomtom, ya na-egbu, egbu kapụta ụkwụ, ya egbu kapụta aka, ebe ọ chọrọ igbu, ọwụ isi, ọwụ obi, ọwụ ihe ọbụla ọ chọrọ igburu, ya ewere mma gburu. Ka this young lady si na onye dị otu a na ọ wụ enyi ya nwoke, and ya dị aware ihe ọ na-eme. Onye awụghụ nwanne ya nwoke, ọ wụrụgodo nwanne ya nwoke, ọwụghụ nwunye ya, ọ wụrụgodo nwunye ya. Ya mara ihe this young man na-eme, dị comfortable na ọ wụ enyi ya nwoke, nke nwoke kpọọ ya na ọ chọrọ ịhụ ya, ya agawa without atụ n'ụjọ. Ọ sị ya bịa ebe ote, ya bịa. And I believe na ọ na-witness ihe a otu a na-esi ebe ndị a. Mgbe ụfọdụ ọ na-ahụ, ọ dị aware, ọ na-anọ dị a na-ejide some parts. Ama m ihe ga-eme nwa agbọghọbịa this Gen Z rụkwa ka generation ka enwere ebe ha si efefetegefe ejige ụmụ nwaanyị n'afọ na-amụ ha dịka mmadụ. Ọ gịnị ga-eme this young lady ahụ nwa okorobịa dị like this na-eme ụdịka business a, ya were aka fanye n'ọgbọ na ọ wụ enyi ya nwoke bụ Chide na Chide? Let's assume that na this young man na nwere pressure to supply ihe ọ na-eme, ya otu enwe onye otutere, enwe ebe otutere, ya tara ya ịlịọ people no victim. Ọkwa ya were this lady na-agbuja ya, ikekwe mgbe o gbujaziri onye ka ewere parts ya gaje, aka akparazie ya, enweghị onye ga-ama na onye ahụ bụ parts ya gaje dị mbụ dị aware na ọ wụta na-eshi egbuja ndị ọzọ. Ya na ya bụ ọka nọrọkwa na relationship, na ọ dị aware. In fact, o nwere ike ọ na-ewitness otu ndị a na-eshi eti mkpu n'ihe mgbu mgbe a na-egbuja ha, mgbe a na-ebe ha isi, na ọ na-ama, ọ dị aware. Etu ọ na-etuta, ewereziela ya wawa, ihe a na-akpọ mmadụ agwọ rikputere mmadụ n'ime ụlọ, ya ewere emere enyi.
groom onye agwọ ahụ na ọ ya lụrụ ya. Egide this young man now with parts of this particular lady ebe gbujara ya, buru ngwongwo ya n'ahụ agacha kparazie ya. Enweghị onye ga-ama this boy kwugodo na ya na this lady ga-egburu no into this thing, enweghị ga-ebelieve. Enweghị onye ga-ama na ihe a kama Jodat agwọ chọrọ agwọ oke ahụhụ tụ ihe ọ ga-elu ahụ ya elu onye na-enye nri. Unu anụkwana ụmụ agbọghọ ugbu a biko nụ n'ụdụ na-anụ ị ga-ahụ mmadụ ya dị nnọọ humble, look humble, dey quiet, na-aga. Gị na-ele na ọ wee young girl, ele na ọ wee young lady, ele na ọ wee young man, ele na ọ ka wee obere nwa aka na-eto eto, lee na ọ nwere promising future, mana ewepụtara anya ihe omimi ihe nzuzo that person na-eme ya gbaa n'aka. Ihe ọzọ m chọrọ ka unu lerutegodo anya wụ, imagine na this lady na this young man megidere this thing, enweghị onye gidere ha. Ya ikekwa dabara ha echi ke nwaanyị sị nna aka ya ga-alụrụ di, ke nwoke asị no problem, ya ga-alụ di ya na di ya ebiri. Nwoke ọ kpọrọ di ya na ya nọ n'ime ụlọ ebido exercise wa right ya, unu mana ụmụ nwoke ya bido emewe ka ọ na-eme ngiri, bido akpakpewa welitewe olu exercise wa right ya. Kekwa ya were onye iwe ọkụ ya wụwa ndị ya eme ke na-arụ mma, ya ewere nnọọ nwa udu akala anya abụọ ụmụ ya akọ n'iwe na ọnụma. Gwadele m ihe ga-awụ ọnọdụ this man ebe this lady maara somebody na-ewere mmadụ gbashaa ya ka tebụl na elu tebụl ka akpara gbuja. O weshi ike dị ya gwụrụ ya metụrụ enyi ya nwoke ya abịa ya ebere ya ma ga-egughere ka nwoke hụrụ enyi ya nwoke ụzọ egughe ụzọ ha bata. Ya sị biko buku onye a mụ na anọja mụ na ebi buku pati ya nwere ike nụfa ya ma bịa n'abalị a ga-ajazi egughere geti ya bata. Ha egbuja nwoke emekwa ya eburu pati pụọ gere. Ya nwa ga-apụta na-eti na di ya pụrụ kemgbe 2 days n'olobi edeclare nwoke missing na so onye ama na ma kidnap onye ama, not knowing na nwunye ya galere ihe na part. Imagine living with this type of lady nwere such an ex-boyfriend, mara ihe ụdịrị mmadụ a na-eme ya na ya ka nọrọkwa na relationship. Ọzọ dịka ibe ya wee wụrụ ndị enyi this lady now ọ dị safe. Ndị ọsọ wee enyi ya nwaanyị, ikekwe onye a wee ezigbote enyi ya nwaanyị ya na ya bụ ọ dị na mma, mana the young lady mega nke ọma, ihe na-agara ya, ezigbo dibịa gara ya. Ndị enyi this lady na ha dị safe. Ndị dị safe na ụmụ okorobịa ndị ga-akwụsị ya, ikekwe iwuru nwoke ga-ekwụsị ya ịgbaga ya enyi this and that ịlaikiri ya, ya na-aṅụ ihe nye ya akwa ya eruru nwere ogere agụ okpe ya ebucha. Unu anụkwanue onye ọbụla mara onye ya na-emekọga na mara onye na-erute nso a na-ede ya n'ihu. This lady nwere enyi onye na-egbuja mmadụ gere parts ya. This lady nwekwara ndị enyi nwaanyị, onwekwe ndị enyi nwoke, nwee ndị ọkwa opportunity ka onye rutere nụ ke nwoke rute egbuja gere ya, nwa rute egbuja gere. Chineke na mere diwe ndị ya.